a nwoke ọcha lee nwambọ n'aka nri m ma ejide ya otu a sebe nna ala n'iyi ka m laa nne na nna m hapụ kene m he ka ogene bịa na-ele ụmụ asa ya bụ ihe na-ayọ igirigi ịma mgbe ahụ mkpebi anyị na-abụ na o nwere ala ka anyị si tinyecha ife n'isi echi anyị ebido ụwa n'isi amami na nwata ụgbọ ụlọ na-eme esipai ya mewe esipai o ebelebe ịnọ na-egwu ya bifo onwe na ka isi no beat a na mbụ ọ na-atọ gwogwo ị gaala na baa like this etinye ya bụ egwu ya na-akụ gị na-atapụsịrị azụ ya na-ahịọtụ point and the kill o wee bụrụ ya ka ọ dị igbo mụrụ nze ma ọzọ ya bụrụ na ị ga-echeta anyị gwara gị ya agba na o nwere ala ka o sikwa elekere 5 nke mgbede na anyị ga-awụcha ebe a maka ihe omume anyị bụ Mezie Obodo ngwalee n'elekere gị chekie ya very well ị ga-ahụ nnọọ na o jirila nkeji 5 gata elekere 5 nke mgbede n'ihi ya anyị awụchago maka ihe omume anyị bụ Mezie Obodo bụ ihe omume ahụ anyị na-anọ na-elebakene ya anya bụ ihe ahụ na-aga left n'obodo anyị dịgasị iche iche o wee bụrụ ya mana asị ọ na-abụ ekwe ekele ihu asaa kelee ọha na eze nwaanyị m ga-akpa aga igwu mmiri igbo ndị mụrụ m igbo dị samsam igbo ihe mazuru ọnụ na n'ọnụ ya n'ogbe ụnụ mgbede ọma nọ asị m ya gaziere ụnụ ndewo kedu nke mkpọ gị nwaanyị m ga-akpa aga igwu mmiri gị kpawo kpara Uche, leave me alone now. See, I'm not in the mood. Ya wurukwu ugbu trọs hụ Uche, I'm not in the mood. Ya wurukwu ugbu trọs hụ Uche, please. Abeg. I'm not in the mood. Adịla in the mood. Clara adịkwala in the mood. Chere ka mụ na onye ma mmiri Ani o. Ano ya. Anene. Ano ya. Nwaanyị na mma. Yes. Igirigi. Oru na omume. Kelee ọha na eze. Nwunye di gị na-adọ m aka n'ọnụ. Clara enwe ihe mere gị. Enwe ihe mere gị nwaanyị na mma gị chiwa m ọchị. Nakwanụ. Ma akpọrọ gị bewere akwa. Make I no laugh. Igbo bụ Igbo. Ndị Igbo. Ị na-ama ya amakwala na o nwere ihe gị na ya na-azụ. Lekwanụ m ihe ke. Chere m ekele ọha n'eze guide kwa well nụ Igbo bụ Igbo mgbede ọma nọ hele otunu mere anyị ji aka n'unu na ọfụma ebe unu nọ ụnọ ha agazirila unu anyị si udo dịrị unu nke onye chiri ya zere ndị ewu o wee bụrụ ya unu manụ ka anyị si eme ya ịhụkwara na mgbede a mụ na ha ga-abịa nnọọ tikọta aka ka igurube nyụọra gị ya bụ mamịrị nwoke na nke nwaanyị ka o wee nwee ike gbara gị ọfọfọ ya mere nwanne gị ahụ ikwu gị ahụ yi gị ahụ na onye ahụ ị hụrụ n'anya bụ Uchenna Clever Ọnụọha nwa gara mmanya zuziri nke ọma bọbọ nkịtị na onwe ya nwoke na-agba mbọ ka ike kwere ya ji asị gị aṅụ na ngwọ maka na nke bụ mkpụ na-abịa gee ntị ị hụrụ na mgbede a ya bụrụ na redio gị dị gị ebe dị anya bukọta ya nso gbalie ya elu ma ha ara anyị nke fọrọ n'ihe omume anyị bụ Mezie Obodo nkịta anyị ga-eleba ya anya bụ oke ọnwụ na oke ogbugbu a na-egbuzi ndị mmadụ n'ala anyị bụ Naijiria ugbu a ya na mkpamkpa ndị organ harvesters na-akpa na steeti Imo onwena ka isi nụtụ maka ndị organ harvesters ekweghị aka hụ nkụ o sulahule ihe ọzọ ka ọ jụọ ya o sulahule ayakasịlahule nke ọ jụọ ya ịma a na-ekwu ya o nwere ndị ọ ga-adị na-efe na ntị o nwere ndị ọ ga-adị na-efe na ntị o nwere ndị ga-adị na-ekwusi ọwa asị isi lie mgbe onye a na-emebe na amabenụ n'anya tinye emetọ gị amami na wata a na-ekwu ya na ndị organ harvesters dị na steeti Imo ya na-efe gị efe na-ada gị ka ọwa akụkọ ifo ka a na-akọ ọ gụchala onye iberibe ka a ga-asị otorogba ya si otorogba ya ka ọ hụ n'anya gbada anya ebelebe egbugo na so people dey complain otu a ka ndị mmadụ na-akpọ sa lekwa na igirigi emeela ndị organ harvesters ndị na-achara akụkụ ahụ mmadụ ebelebe egbuola na steeti Imo mana asị ọ na-abụ asọkata eze arụrụ ala anya otu ụbọchị ekpuru nkata n'ihu gwa ya okwu ajụjụ anyị na-ajụ gị na mgbede a wee bụrụ oke ogbugbu a na-egbudi ndị mmadụ n'ala anyị bụ Naijiria gịnị dị ka a ga-eme iji kwụsị ya
kedu ihe a ga-eme iji mee gịnị kwụsị ya? Gaa na Facebook na mgbede a zibatara anyị ozi iruo Facebook saachị ya Eko FM ISIOKWU FM nọrọ ebe ahụ kiriwe anyị live maka na aka anyị juru eju bara abara imete gị mma. N'ihi ya anwakwala anwa mee ngagharị ka anyị je nnọọ je ṅụrụtụ mmiri ma kpacha akpịrị ya bụrụ ma anyị lọghachi unu manụ ka anyị si eme ya. Anyị ga-abịa nnọọ jirizie nwayọọ jụọ gị ọtụtụ ajụjụ dị iche iche nwekwa n'ike mee ka ị mara ihe ndị ị ga-eme iji chekwa onwe gị n'oge oke ogbugbu a na-ada n'elu n'ala anyị bụ Naịjirịa. Nọrọkwa ebe ahụ agagharịkpala agagharị. This is Ofekata Orodo community. Cuddle in nature's embrace. From the sky, its beauty stretches wide. Serene landscape, lush greenery, and a windy path that whispers stories of old. Ofekata Orodo is not just a place on the map. It is a heartbeat, a heritage, a people proud of their land. And today, it opens its arm to a contest that stirs excitement, mystery, and the promise of discovery, the Obodo search. As the Echo FM theme arrive, the elders of Ofekata Orodo receive them with warmth and joy. With hearty smile and open arms, they share stories of their rich cultural heritage, woven with resilience, unity, and pride. The atmosphere is filled with excitement, for their beloved community has been chosen for this month's contests. The search process, guided by the moderator, sets the Echetala m mgbe anyị dị na nwata, mgbe elu bụ ala ọsa, mgbe ezi dị n'ukwu ụkwa. Ọ na-abụ onwe ka mmadu si nwụọ, ebe niile ada jụụ, ahụ ajụ onye ọbụla oyi. O nweghị onye ị ga-ahụ n'obodo ya eburu abọ ya si na ọ na-aga ugbo ma ọ bụ ahịa. Ị ga-ama n'ezie na mmadụ nwụrụ. Ụmụaka ga-abakwa ime ụlọ. Amami na wata ebe niile ada gịnị ji ụjọ adị. Asị gịnị mere asị mmadụ nwụrụ anyị nwa bụ ụmụaka mgbe ahụ Clara nwoke ọcha anyị abaa n'ime ụlọ ọbụla dị n'ime ụlọ ebe ahụ anyị nọ ụjọ ejidecha onye ọbụla. Ịma why mgbe ahụ arụ ka ọ bụ ịnụ na ntị na mmadụ mere gịnị nwụrụ. Obi ikpe ebe ahụ obodo ga-ebido siwe imi n'ala ka amara ke n'ihe mere onye a ji wee mee gịnị nwụọ. Amami na ghọta mana ihe atụgharịala. Ọmụ mmadụ abụrụla ihe eji egwuri egwu ugbu a igirigi ichenye ntị gị nọ na 20 anwụọna, ichepụ ntị gị nọ na 7 anwụgo, onwe ka isi gba ntị gị nọ na 30 anwụgo. Live na-agakwa. Amami na wata iruo n'ọtụtụ obodo dịgasị iche iche, ụzọ akpa na-ahịọ ndị na-aga ugbo na-aga, ụzọ akpa na-ahịọ ndị na-aga ahịa na-aga, ụzọ akpa na-ahịọ ndị na-eme rali, ndị na-eme kampen na-eme, iji wee gwa gị na ọnwụ anaghịzi atụ ụjọ. Ọ dị ego. Ya bụrụ na ị ga-echeta o nwere ka anyị si wetara gị akụkọ na ndị ọkpa egbe bandit agara nnọọ lee otu ụlọ akwụkwọ sekọndịrị ọbụ dị na steeti Kebbi, bụ ebe ụmụ nwaanyị na-aga, ụmụ nwoke anaghị aga ya, ọsọ naanị ụmụ nwaanyị. Ruo ebe ahụ nnọọ Clara nwoke ọcha agbawa ha egbe gbara osote onye isi ụlọ akwụkwọ ahụ, gbatuo ya, ozu ya adọrọ. Lee ụmụ akwụkwọ a mmadụ 25 tọrọ ha tinye isi n'ọhịa. Ị mana dịka nke a nọ n'ahịa, osote onye isi ala Naịjirịa Kashim Shettima aga Kogi
gị nabata ndị APC. Look at. Gị nabata APC members ndị si na otu pati ọzọ bata APC. Onye ụlọ ya na-agba ọkụ. Ya na-achị oke. Ọ na-achị oke. Mgbalenu. Ị ma na dịka ihe a niile na-ahịọ mgbadamgba nọ na-agba na Abuja n'isi ụlọ ọrụ otu pati PDP. A na-agbatị ya gas. A na-agbatị ya gas. Ọ Wike sị m ọmụnwa ga-achị. Tụrụ aka isi bịanụ ka m hụ gị. Chinwe nke a nọ na-alụ ọgụ. Ama m na-aghọta. Who are you? Who are you? Who? Ihu ebe ndị kpọrọ onwe ha ndị ndu anyị nọ na-ama fensị gị mere ugwu ebere. Ndị enweghị dị ihe eji nchekwa ala anyị bụ Naijiria wee mee gịnị kpọrọ. Ya na-ahịọ n'elu, ya na-ahịọ n'ala. N'obodo anyị bụ Naijiria ka ihe si wee kụrụ ugbu a gị na-aga ụjọ ejide gị. Si ebe a gawa Aba, gawa Abia steeti. Ị ga-atụ ụjọ ejide gị. Ịma why anything can happen. Anything can happen. Ịmaghị ma ndị ohi ọ ga-agbapụta rọbụ ụnụ maọbụ tọrọ ụnụ maọbụ ndị uwe ojii ga-akwụsị gị. Ga-akwụsị gị nnọọ nara gị ego nke iji eji. Obodo Naijiria. Si Owerri gawa Port Harcourt, ị ga-achị obi n'aka. Sikwa na Owerri gawa Anambra Ọnịcha, ị ga-achịkwa obi gịnị n'aka. Ọnwụ here and there. Ntọrọ mmadụ here and there. Akwụkwọ akụkọ Punch mere ka anyị mara n'ụtụtụ a. Ya bụrụ na ị geziri ntị n'ihe omume anyị bụ nzukọ ume Igbo, anyị mere ka ị nụrụ na mmadụ dị 145 145 people na-efu efu naanị n'ime abalị 4 n'obodo anyị bụ Naijiria. 4 days. Within 4 days, 145 na-efu efu. Agbanweekwala ndị isi ọrụ nchekwa. 1301. Afa ya ala ha ya akwa 1301 ma ọ bụrụ Clara nwoke ọcha. Eji ole nne gị kọkọrọ m. Mgba ka anyị wetazie ya bụ okwu na steeti Imo. Ị nụtụna maka ndị organ harvesters. Ịma a na-ekwu maka ndị organ harvesters a, o nwere ndị ọ na-efe efe na ntị. Ya bụrụ na ị maghị ihe organ harvesters meaniri, ọ bụ ndị chọrọ ịharvest organ. Ndị chọrọ ịchara akụkụ ahụ mmadụ. Organ wa akụkụ ahụ mmadụ. Ọ bụghị organ a na-akpọ na chọọchị. Ama m na-aghọta. Ọwa na-achọ akụkụ ahụ gị otu a. I nwere labs mara mma, asị bịa rizit. I nwere egbugbere ọnụ asị bịa rizit ka a chara. A na-achara akụkụ ahụ mmadụ. Ọ dị real. Very real. Gị bụ onye na-ege anyị ntị na mgbede a, organ harvesters a na-ekwu okwu ya dị real. Ha ebidokwala ka ọjọọ ya ọzọ. Ọtụtụ ndị mmadụ akpọọla anyị n'ekwentị kọwara anyị ihe ha gabigara n'aka ndị a. Ka ndị ọkada ụfọdụ si enyere ha aka n'obodo anyị bụ Naijiria. Ịba abụsị Imo gị chịrị obi n'aka. Gbadokwa anya. Eburu gị na ọkada gị chịrịkwa gịnị obi n'aka. Eziokwu. Ịma ma onye a ga-apụta n'ụzọ sef rọbụ ọ ịpụta n'ụzọ rọbụ ka onye ọkada ịkpụsigo ofu ebe kpọọ ha. Ọ na-ewute mana ihe karịa sị tụọ ya aka. Asọkata eze arụrụ ala anya ekpuru nkata n'ihu gwa ya okwu. Mmekene na obi nwanne. Ọ gịnị na-eme dị n'obodo anyị bụ Naijiria? Ọnwụ anaghị ewutezi. Ọ bụghị otu a ka o si dị n'oge mbụ ịmakwa ọbara ndị akafurula. Ịmakwa ọbara ndị akafurula. Ọbara aka ga-akwafu akwafu. Igirigi. Ajụjụ anyị na-ajụ na mgbede a wee bụrụ gee ntị ka anyị nwee ike tikọta uche ọnụ saa ajụjụ a. Gịnị meziri ka ọ na-enweghịzi ihe eji ndụ ndị mmadụ wee mee gịnị kpọrọ? Kedu ihe mere? Ọ na-enweghịzi ihe eji ndụ ndị mmadụ wee mee gịnị kpọrọ? Ime kọlụ na vileji gị dịka ị na-anụ olu m na mgbede a. Ị nwere ike ịnụ na mmadụ anwụọna na vileji gị. I swear. This morning anụọna na mmadụ anwụọna na my own. Agwara m gị this one no be meme. O nwee na ka m si nụ na mmadụ anwụọna n'ebe obodo kem. Ama m na wọta. Ichepụ ntị make ya kọntaktị ugbu a sị gị yes o nwere onye nwụrụ. Otu a ka mmadụ na-anwụ ka ọkụkọ.
n'oge gboo ị ga-ahụ agadi mmadụ nọrọla ihe dịka 180 years, Ọ ka nọ ndụ. 160, 150 ka na-agba igwe. Eziokwu, ọ ka nọ ndụ. Ebu abọ ya aga ugbo Gbasichi alọta ike. gbasi ike, mana ka ihe si wee kụrụ ugbu a ọ dị ka esiri n'ọkụ mmadụ ịnọzu 80 years Upe. ya mawa jijiji ya mawa jijiji. a ga-apaga ya apaga. Ma ọrịa nke a ya arịa ka ọzọ. Amami na ghọta ya bụrụ oge anyị hụtara onwe anyị n'obodo anyị abụghị na Naịjirịa. Ịmaghị nke ị na-eze, ịmaghị ma ị na-eze ndị na-ere ihe a na-eri eri na-abịa were ihe gbakọtacha ya Ebelebe. iricha afọ agbawawo Hey. kpọkpọkpọkpọkpọkpọkpọrọ pa kpọrọ pa tụrụm tụrụm. itinye ichunye ike po na wa o uche mmadụ ka a na-aya o. Mmadụ ka a na-arịa, mmadụ ka a na-eme gịnị ka a na-arịa, ewere ihe agbakọtacha ya. Ha niile nwechara imitation n'obodo anyị bụ Naịjirịa. Adịgboloja akarazi original. Chineke nna uche ọrịa gị ahụ ga-agaghị ugbu a gata nwụta original. ọrụ ghachichara ya kwalite ya olesiri achala. Ọgwụ adịgboloja here and there. Ndị nọọsụ akala ndị na-aṅụ ọgwụ. Upe. Ọ na-agbakwara m ọgwụ nkịta o. Amami na ghọta kedu ụdị ihe na-eme dị n'obodo anyị bụ Naịjirịa. Onye agbakwara m ọgwụ nkịta. Ọ bụkwara ụfọdụ n'ime ha ma ihe ha na-arụ. You know? ya ka na-eme ịṅụ ọgwụ isi ọwụwa isi ka na-apa ndụkwa ka ọ pa ndụgbuo gị. Isi ka na-apa ndụkwa ka ọ pa ọ ndụgbuo bụrụ gị. mkpụrụ abụọ ka a na-agbara ya mbụ ị ga-agbara mkpụrụ 4 still ihe ka Ihe na-ebe ka na na-ebe ka akọla. na-ebe. enwere na-agbaracha 6 still. Oh God. Ụnụ sị ka anyị fodu aka ọkpa ya. Ọlọ. Asị na-ekwule ekwule onye ọbụla gba nkịtị. Ụnụ sị ka anyị onye ekwule a ka anyị gba Ihe nkịtị. na-emebicha aga. Ihe na-emebi. Ngwanụ. Heo, ọ dị ego. I were ịzụọ nwaanyị na-ese ka ị ṅụọ. Ịma na nwaanyị na-anọ n'ukwu osisi misie. Gịnị? Bupụtara gị sị gị bịa ṅụwa. Ọ dị ego. Ajụjụ ọzọ anyị na-ajụ gị na mgbede a wee bụrụ oke ogbugbu a na-egbu ndị mmadụ n'ala anyị bụ Naịjirịa. Ị chere na nke a ga-akwụsị? This one go stop. Cheo. A na-ekwu okwu na ọ ga-akwụsị. N'ebe gwanụ. Ebe VP na-aga Kogi ka ọ gaa receive ndị APC. PDP nọ na Abuja Na-alụ ọgụ. na-alụ ọgụ. I want make it stop. Olee otu o si akwụsị? Ndị kwesịrị focus na ndị a na-achị mara ka a ga-esi dozie obodo. Anọgide ebe a na-azụ onwe uche Azụ. ụgwọ na ọga a na-alụ na iswa ongudo ọ na ọga a na-alụ na ya ụlọ ọrụ ndị PDP na Abuja n'ọfọ ongu igo beta o for na personal. Ihe mere n'oge Chibok emewala. Mgbe a bịara tọrọ ụmụ nwaanyị ama m ịnụọ na mgbe ahụ tọrọ ndị Chibok. Obido ha kwara. Ebe ịhụ na nke ọzọ kwa atụrụ na abalị ole na ole akwa abalị anọ gara aga ụmụ nwaanyị breastfeeding women ụmụ nwaanyị nyega ụmụaka ara. Amaghịzi onye a na-eze ịma na steeti Lagos onye ara gara lee onye agha military man buna ya egbe ya gbagbuo ya Ị na-ahụ ya? You see? Ị hụla? na steeti Lagos o mere eme. Ị hụla oge o ruru? You see? Onye ara man gara lee nnọọ military man na-agara onwe ya buna ya egbe gbagbuo ya ozu ya adọrọ. Ka ị na-ahụ. A confirm go na the man anwụgo ndọ mkpaghị. Chai. Onye ichere na ọ bụ onye ara amara ka esi agba egbe. Ị na-ahụ ya? Are you understanding anything? Ntị ọ dịkwa? Ntị dị. Ụnụ si ihe a ga-adịkwa mma. Oke ogbugbu a na-egbu ndị mmadụ n'ala anyị bụ Naịjirịa ọ ga-akwụsị mụ? Nyewakwa anyị ọsịsa o. Gaa na Facebook zibatara anyị ozi. Ajụjụ ọzọ wee bụrụ kedu ebe obi mmadụ gadere? Ihe a ka m na-ajụ most at times. Ị na-ahụ ụdụka ozi, ị na-ahụ ụdụka akụkọ ndị a na-akọ, ị na-ahụ ụdụka ihe akụkọ na-adawapụta n'akwụkwọ akọ sịrị obi ndị mmadụ conscience uche they don't sell am. You know they again. Conscience anwụọla. Anwụọna. Kedu ụdị ebe obi nwanne mere gịnị gara? Gaa n'ọtụtụ ezinụlọ dịgasị iche iche. Ọ rara ahụ ịhụ nwanne ya na nwanne ya dị na mma. Mfakịtị nwanne ị ga-enwe ugbu a ka ihe si wee kọrọ. Ọ nwanne beria. Mgbe berial metụtara gị ka ị ga-ahụ ha na migo buy coffee hapụra nka n'opi ọmụnwa
oche m ga-akwụ ụgwọ ya ihe ọbụla bụ na ma na egwu awụsa ha aranụ m ya akpara ise m ga-azụ ya na-ada n'elu ya na-ada na gịnị n'ala mana mgbe onye ahụ dị ndụ onwe onye tụfụla ihe ị ga-eji amara na ezi nwanne alago ị hụrụ ihe a na-emekwa Clara nwoke ọcha post ke n'ihe na soshal midia kama ụmụnne gị ga-ahaịpụ gị kelee gị jaa gị mma ndị ọzọ eme gịnị aja gị mma mana dekene rest in peace bewa aka tiga kandụl na soshal midia gị hụ ụmụnne gị agbapụta ewe ọnwụgo ha ga-ewere pikchọ onye ahụ tinyezie na nke ha budozie bewa akwa ya ọ bụ ụdịrị nwanne anyị mere ugbu a amami na ghọta owe oge anyị hụtara onwe anyị gịnị n'ime ya ndị ọzọ ga-achọ ka ịsosi die mana nwanne gị agaghị ekwe dị ka ime gịnị ka ịsosi die ezi nwanne dịkwa don't get us wrong ezi nwanne dịkwa mana nwanne nke ọjọọ ya akarịala gị nwa na-ege anyị ntị na mgbede a when last ka gị na nwanne gị kwuru n'ekwentị when last ka ị kpọrọ ya jụọ ya enyi ya hafụ a gị na ezinụlọ gị ka ịkwanụ ị dịkwa ya ị na-erikwa nri ọ na-agakwa mana o eriri afọ gị ya nwaburu gị ụzọ pụta ma ọ bụ ikekwe gị nwaburu ya ụzọ mee gịnị pụta n'otu eriri afọ ahụ kedu ebe obi nwanne gara kedu ebe obi mmadụ gara ka mmadụ ga-eji lee mmadụ ibe ya ya ewere mma gbuo ya chaka chaka bee ya mpọmpọ na mpọmpọ na-asọ ya aka n'ọnọdụ organ harvester akpa gị aka n'ọnụ gịnị ka ị na-arụ ayama na organ harvester amanụmolenunu ị na-harvest organ ọrụ agbaala na ọwụ ya mere iji agba ụgbọala ukwu na-arụ ụlọ zụọ steeti ayara ayara ego na-enugbu mmadụ ibe gị kọnshensi ya ala kama m ga-adị na-ata anụ ọbara na-agba m n'eze si m atala ọbara uru ego agụ iji ọbara kpata o nwere uru ọbara mana ndụ nke ya na-atọ ya ụtọ ego agụ ị na-eri mmadụ ibe gị na-ebe akwa o nwere uru ọbara nọrọ n'anya mmiri ịnara mmadụ ibe gị ekwentị gị ji eze waa gị na-achị ọchị ahụ ga-aghọrọ gị akwa one day amami na wọta unu eti imo ọp buru ụgbọala na-arụ ọbụ mmadụ n'abalị na-aja eze redio afọ oge ofu na mgbede agbanye onye efe na-aja eze na-edirive joy ịnarala mmadụ nke ya ịchọla inye ụmụnne gị izigara nne gị n'ụlọ ka aja gị mma nne ya ga-akwa ajụ ya olee ebe isi akpata ego a ebuteghala ma ọ bụ gị ma nwa onye ga-enye m Chineke na-ele o elu na-eme gịnị na-ele kedu ebe obi mmadụ mere gịnị gara ịhụ ihe na-eme na mgbago ugwu ọ dị ka ebe a na-alụ agha ọ dị ka ebe a na-eme gịnị a na-alụ agha o nwere n'akụkọ anyị wetara gị ebe a ka ndị ọkpa egbe bandit si wakpo otu ezinụlọ lee di m ụlọ nna m ụlọ gbagbuo ya gbirigidi ma ozu ya dọrọ lee nwa ya nọrọ n'ihu nwaanyị ya kpaso ya iko n'ike olee obi mmadụ ndị mmadụ gaziri uche ndị mmadụ ka n'ụwa aka anyị ka nọ uwe emebiela ụfọdụ nda ọkwa Chineke ka kere nda gịnị ekwensu kere ha ọ dị egwu wo mana ka anyị na-ekwu mara ma o nwere ihe anyị ga-ekwute ọfọ n'ogu ka m ji na mgbede a ajụjụ ọzọ anyị na-ajụ gị wee bụrụ gịnị medịrị gọọmenti ji akpọnye okwu gbasatara nchekwa a na-ekwu okwu ya n'imi ejila okwu Trump gwuwa ndọrọndọrọ ọchịchị okwu a Trump kwuru ọ wụọla politiks ọ wụọla gịnị politiks ren ọmọkresi Peter Obi gara aga gba Trump amami na aghọta ọ wụọla ihe nwere ndị gbara n'azụ gagba Trump si ihe dị otu a na-eme gịnị na-eme politiks hịara ndị ewerela ya gwuwa gịnị politiks mana where is the lie uche you know Trump bịara sị a na-egbu ndị okpukperechi ụka Kraịst lee n'ọsịsa a na-enye Trump isi elayo where is the lie ọ nweghị naanị ndị okpukperechi ụka Kraịst a na-egbukwa enwere killings ekwesịrị inwe killings uche ha mechara nọsị mba bịa mechaa kwete
na na-egbu na ọbụna wụ naanị ndị aka ekwesịrị inwe gịnị killings. Ekwesịrị inwe insecurity na mbụ within 4 days 145 ịmakwa na gọọmenti ọbụla na-enweghị ike ichekwa ndụ na ngwongwo ndị ọ na-achị gọọmenti ahụ akụgo afọ n'ala. ife edwofuli mami na gọọmenti dị otu ahụ ọ kwụrụ afọ n'ala. chewe ntị na redio echi ị ga-anụkwa ọnụọgụ ndị egburu igohiara m na o nweghị ka anyị ga-esi gụwa ya ị na-agaghị anụkwa na onye aga m etinye ya gbim na ọ daala gbim. ị na-agaghị anụkwa na onwe na ndị agbagburu onwekwala ndị atọrọla. ihe na-ewute nwune enwedị ihe ọbụla m hụrụ ewudezi isi ụta ka amaradị ihe a ga-eme iji hụ na achụtegharị ọnọdụ nchekwa n'ala anyị. No remedy. ole ego mkponye aka fuel subsidy ewepụla ya. eji ole nne gị kọkọrọrọ m ka anyị dị na mbụ ka anyị dị agbanwe every year obi is a boy. in fact ugbu a dị ha na worst. ihe mere ka nke ugbu a ji wee dị worst wụ ọchịchị kansụl ime obodo anyụziela parịkọtọm ka ọkọ. uche den ndịkwa ihe eji mezie ntụliaka elu kansụl ime obodo jụọnụnụ m ndị ihe eji họpụta onye isi oche kansụl ime obodo eswipụola ya under the carpet. ndị ihe eji na-enye allocation ebe na-enwezi ihe eji ya nothing onwezi ihe move gị again and nobody is talking about it. Everybody dị comfortable. Onye ga-ekwu dị onye ga-aka ụlọ ikpe chabi ikpe ego agawa direct to local government ka eji ya develop wa ya kịtịkịtị kpọkpọ welie n'olu kwuo ekwusi enye gị ego dịka local government chairman. ka ele ma ndị be gị ị gaghị alaghachi village jekọwa ugbo. We are normal, we are okay. 21st century Nigeria. My own community anọ na close to 20 years ọkụ latrik anya ahụghị polu adachala eriri ọkụ adaa transfọma emebie. 21st century Nigeria anyị ọ na-agadi ihu ka anyị ọ na-agadi azụ asị anyị nwewa ndidi to wego fuel subsidy from 250 naira to 1,900 and something. aka na-ebikwa ego tas here and there. ime transfer amịrị abalị asị federal gọọmenti amịrị na 150 naira akọla a ga-ata asịgbu anyị. ajụjụ ọzọ anyị kwesịrị ịjụ wee bụrụ ndị a na-egbudi ndị mmadụ n'ala anyị bụ Naịjirịa gịnị dị bụdị uru ha na-erite na nke a? gị bụ onye na-egbudi mmadụ kedu dị gen ị na-enweta na ya? uche ka ọpụkwala na ka enwe ego ka erie nri what is the gain? kedu gen ị na-enweta dị na ya? ka uru ha na-erite na ihe a ha na-eme dị kwa ụbọchị ekwekwa ka emere jụọ oyi echila ahụ anọ ọzọ ebudo ọzọ emela ahụ ihe bidokwa. ndị mmadụ na-eji gị biko enwe nwa m biko gị na nwanne gị esela leave me I will deal with him I will deal with her. nwanne gị otu ọbara gị ka ị gbara mgbidi gbaa mgbidi 37 coaches mgbidi Jericho bịa ha were barbed wire tinye maka na ị chọghị ịdị n'ụkpọrọ ya otu eriri afọ gị na ya so gaa ọhịa nkụ chịkọ ngwere mụọ igwe ya eruzie n'ego ugbu gị na ya na-ejizi anya ahụ ụnụ abụrụzie oke na-ebi ịhụ ya gị ya dị nnọọ ka ala fuo ka ọ daba gị na-achụ ya kparakpara ya na-achụ gị kparakpara o meela gị ụkwụ aza gị ma eme isi ebuo n'obi small war. uche achụgidekwa ya achụpụ onye ahụ ala naanị gị ga-ebi ukwe hapụrụ gị naanị ebe a sị gị biri ma naanị gị ga-ebiwu. Uwe uru ị na-erite n'ihe a na-ekwu okwu ya kedu uru ị ga-erite n'ihe a? ọ dị egbuwo ka ọ dị igbo mụrụ nzemam ọzọ ya bụrụ na ị na-ege ntị ọ ga-amasị anyị ime ka ị mara ihe ndị ị ga-eme iji chekwaa onwe gị n'oge oke ogbugbu a na-ada n'elu n'ala. nke mbụ wee bụrụ gee ntị bụrụ onye nche onwe gị mụrụ gị n'anya. Be vigilant. ị gaghị ekwu na anyị agwaghị gị. uche ugbu a wụkwa mgbe ị ga na-ehi ụra n'abalị gị were anya abụọ ihipịa ihe efuo n'ime nrọ na-edo ụra agwọ ụra a ga-abịa buru gị ka eju lekwa gị buru gị ka eju nwụrụ gị anwụrụ otu a ka eju mụrụkwa anya ị na-abakwala ụgbọala mụrụ anya ihe ọbụla ị na-eme mụrụ anya
o nwere ndị ji ebi ndụ ba akpomi Isiokwu, don't worry, nothing dey happen. Hapụ ụzọ ahụ, nothing dey happen. Abeg, make I fear o. Make my life dey reserve o. driver buru gị pịa ya hapụ ebe ndị ọzọ na ya agbawa another route Ti madam no dey ga gba nkịtị ụzọ ị na-agbabe ị na-amaghị ka o si dị eburu gị na-aga you too dey fear o. aha vest ọgan gị ahụ ajụọ gị oyi ị hụrụ laps gị a na-enwu gbaragbara aha vest ya ahụ ajụọ gị oyi gaa n'ihu nye aka nwaanyị ọma ọzọ dị ka ibe ya o, ebe ahụ ibi lekọta ogbe gị aha anya nke ọma ma nwee ihe ndị dị ka ọkụ uche nwere ndị ga-abata na kọmpand itiri akpị ya eru n'abalị nhụdụ ụzọ itiri akpị ebe niile ibu na-enwe ome mgbe onye oshishi bata ị gada ama ịchakụ ịhụrụ ịhụrụ ebe ọwụrụ dị ihu ọ dị ọ na-ara ahụ gị ihu ndị oshi abịa ebe ahụ na-arụ otu a ka ọ dị nọ tinye ọkụ onye eji ọkụ eta ndị ihe anọ n'ụzọ n'isi na-alọta n'abalị gị na-ahụ ọkụ ị ga-eji na-ahụ ụzọ ogbe gị ahụ ma ụlọ gị ahụ ahụ ụlọ gị ahụ kọmpandụ gị ahụ tinyesicha ya ọkụ ọ na ị ga-enweta CCTV kamera titinye uche ndụka a na-ezekwa n'obodo ahụ ọ bụrụ na iji ego ị ga-emewu ya please put it is very necessary. kedu ihe na-akpata ọnọdụ enweghị nchekwa akpata ya ndị ohi tupu akwụsị ụgbọala rọb ọ wee bụ ụzọ na-adịghị mma yes ha ga-apụta ebe ụzọ dị mma ha akwụsịgbu ụgbọala easily. ị hụrụ ọhịa ndị ị hụchara na-etopụtacha n'akụkụ ụzọ ọ bụchi ihe na-eso akpata ya mgbe ọkụ okporo ụzọ na-adịghị o sokwa eme gịnị akpata ya ihe awụchi ihe gọọmenti kwesịrị ime eji ole nne gị kọkọrọrọ m asị na achọkwara nchekwa kedu ebe ụzọ ọma dị kedu ebe asụ n'ọhịa ọkụ latrik ọ dị gị ma na onwe gị mmadụ ga-agwa gị sị gị tinye ọkụ ịlakpuwa gị gbanyụọ bọọbụ gbanyụchitiri akpa akpịa gị gbanyụọ bọọbụ ya bụrụ na aka gbalitere gị zụsụ CCTV ya asị uchekwanụ ọkụ anọ asị ya wetakwana ego ka eji stọk mba nothing dey happen mba bitu dey fear nothing ọkwa nga ọdịngo wepụta ego ọkwa ndụ gị ka a na-eche chekwa ndụ ezinụlọ gị onye Chineke na-eche na-eji aka ya echekwa onwe ya ọ bụ eziokwu na akwụkwọ nsọ agwala anyị na anyị zọkwasị agbọ na akpị ụkwụ onweghị ihe ga-eme anyị mana ị ga-eji gịnị agụgụ isi gị na-aghọta gaa n'ihu nye aka ọzọ dịka ibe ya o mee ka ndị ezinụlọ gị mara maọbụ ndị agbata obi ka ha mara ebe ị na-aga exactly achọghị m ka nne m na nna m mara ebe m na-aga o echi gị fuo achọwa onye ahụ achọwa maọbụ achọghị m ka ndị nebo m mara ebe m na-aga achọghị m ka ha bịa tiwere m anya echi gị hụ achọ onye ahụ achọ alot dey happen now uche nwa mbọ ya ebe ihe anyị sirite ọ sị adịkọm ndị na-asị taa gbanye ebe ịgaji ndị ka adịkọm onye ka ị chọ agaje bikos amaghị onye ka gbanye ebe ịgaji ka anyị mara ma akpọliwele ha a na-agba ọchị ntị na aya esule where you dey go a na-agba ọchị ntị na aya esule mmadụ ga-agwa gị sị gị pụwa kpọọ ezinụlọ gị ahụchakwala m nke nebo iruokwu ebe ahụ si ya lokeshọn gị nebo mana ị hụrụ ezinụlọ gị ọkacha nne gị ma ọ ma ile ebe ngaga dadi nwanne gị otu ọbara gị lee ebe m mere gịnị ngaga ahụchala m nke nebo maka nke nebo ị ga-adịkwa careful true makwa na ị ga-adrọpụrụ ụmụnne gị ahụ nọmba gị drọpụ ha lokeshọn esi anyara ha lokeshọn ebe ị gaga mana gị ma ị ga-eme movement o nwere ebe ị chọrọ ị ga-echecha mgbe ọ kụrụ 18 nke abalị gị gawa ekwensu na-aga n'abalị o ji abalị aga akwụkwọ nsọ si mgbe ụmụ Chineke na-arahụ ụra ekwensu na-akụ mkpụrụ na-enweghị isi n'ọdụ mgbe ahụ ka ị na-agagharị ụsụ na-aga n'abalị night walker night crawler kedu since morning kedu ihe mere ị na-agaghị ihe ahụ ị chọrọ ịgasị ọ ga-agbakwa nkịtị orilas ya ọ kụzie 8 gị gawa o wetaghala aka 5 ya asawa ahụ kwadowa ọ ga n'abalị atọrọ gị itiwe abalị agba aka onye Chineke na-enyere aka ya werekwa aka ya ma egene nyere onwe ya aka ị ga-adị very careful maka na ọchagoro edo obodo ederego jinjim gbam nke ọzọ wee bụrụ emekwala onwe gị dịka onye ji ego ndị ọ nọ n'ụgbọala azụ ekwentị a transfer go 2 million a transfer ya 5 million gaa meet Nneka si Nneka nye gị 250,000 n'ime ụgbọala ebe pastọ nọ ya ekidinapa na ebe ahụ fraud sụta
onye yahoo nọ ya akọla ọ wee ebe nọ na-aza kọl olu gị na-adị high. ime onye nwe onye nọ na moto you just meet them for inside car gị na-aza na olu gị na-ala olu gị na-adị high olu gị na-adị high. inwe ndị ga-eleda anya sef ka ha kọta sign welatato ibe ha na-achọ ka ha gwa gị na ha nwere ego Eriri m meeting nriri ego ole ka ọ gbara 500,000 n'ime moto. n'ime moto No secret gị na-eme onwe gị ka onye ji ego mgbe ụfọdụ iji ya ego mana gị ga dresị ya ka Ada Mekisedek gara otu a na-aga ịgafe asị ndị mmadụ enyewe gị ihe ọwụ nwunye Tinubu achọwanụ ka ha ga-esi tọrọ gị mana eziokwu ọ dịkwa ka onye a ji ego nwaanyị na-ekpu rentị ya n'isi foonu ọ na-eyuzu salari mmadụ mgbe ị bịara bịa kpuru rentị gị n'isi ndị ohi hụnụ gị ha achọwanụ ka a nara gị rentị gị ahụ mana eziokwu onwe ihe dị njọ mmadụ ịkpata ego no mana ị ga-adị very very careful. O nwere attack mmadụ na-eji aka ya eme initiate. eziokwu you attract it. Yes, you attract it. Ị ga-adị very careful. Gaa n'ihu nye aka nwaanyị ọma. uche anaghị ekwukwala hụrụ ọzọ dịka ibe ya n'oge ugbu a biko anwakwala nwa na-agbanyụgharị ekwentị gị up and down ọka jọnjọ n'abalị dowe ekwentị gị n'akụkụ gị dowe ya let it bidere on biya atala ato adị ama ogodo meseji ka ị ga-esend send message ọnwụ na ị ga-akpọwu send message ọkwa na ọ ga-adịrị gị mfe kpọkpọọ adị ama lekwa ebe m nọ orejiela onye m ihe ị nwere inwe Android phone na-anaghị ara ahụ a nwụ n'ihi ihe ị na-apị ya isi TikTok gị fere na X isi X gị gaa Facebook isi Facebook gị gaa na Instagram gị na-apịgharị na YouTube na ụmụnne ya ebe ị ma na ị gaghị ekwe ka ekwentị ukwu ahụ zie ike zụrụ Nokia Touch zụrụ nchọ gịnị phone ndị nke ahụ ị nwere ike ịchaji ya otu ugboro ya nọrọ gị abalị 4 tupu ya na-anyụ nwee a permanent sim card ọwụ na-akpọ nọmba ya eme gịnị ya gaa. Kedu ihe idea of ịga ịrahụ ụra gị gbanyụ ekwentị gị enwe ihe mewezi nne nwe onye ga-ama ịrahụ ụra gị gbanyụ gị pịa kpere gị rahụọ gaa ebe ahụ lite ọrụ witches and the wizard onwe gị otu a ka onye a chọrọ iji achụ aja koro ya na-aga kpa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 kp
amina wata na ho wora no alarm na ye say ọ mgbe ọbụla chifuru gị were ya nwanne wata ya ịma ya bụgodị na ị naghị ese eti ala ma inwe responsibility oge ahụ ruo responsibility gị akpọta gị responsibility asị gị wake up nwanna bilie ihe eji amara dike erugo iwe nwanna dị elu n'ọkpụkpụ ofu ọbala dị elu mgbe nọ n'ilo egodu nwanne nke nwụlụ ala nwanne ya nwụfụlụ na sizi na afa nọ n'ilo onye mere amarala na wọta ekwentị gị kwesịrị ịnọgụ gịnị n'akụkụ always active always active agbọ gị n'ekwentị enweta gị o nwere ndị nwere ekwentị aka ha mma in 1 month you use 37 sim cards 37 sim onye nyere nọmba nke abụ onye ị ga-enye nọmba nka iji nọmba Chibuike iji nọmba ya nye m nọmba ya onye nke weta onye nke atị na ya ma nwechakwa onweghị nke na-aga aga atọ 1301 ihe a iji kọwa ụdịrị ndụ ị na-eme gịnị ị na-ebi onwe nke na-aga aga Chineke ekwekwala ihe ọjọọ onwe nke na-aga aga which kind life be this? ị nwechara almost 20 numbers onwe dị nke na-aga aga onye hụrụ onye imi tighara ọzọ kpọọ ya eche m iji nọmba m gị kpọọ ya sị nke ahụ nwere ihe mere nọmba ahụ you are not serious o furu efu you are not serious ọ bụkwa egwu ka anyị na-egwu Nigeria ugbu a you have to be very ị ma na o nwere onye nwere ike ịkọnekt gị kpọwa gị eji ole nne gị kọkọrọ onye ji fon jikwa destiny ya n'aka anything can happen enwere ike ịkpọ gị n'ekwentị ya bụrụ ekwentị ga-agbanwe ndụ gị ozugbo onwe ka o si dawa n'abalị asị ndị ohi arụ ọbụwala akpọ gị n'ekwentị nwanna ndị abatala o be very vigilant gị cheki ịdọ gị mara ma ị gbachiele ya cheki amami na na-ewe gị ga-esi wee megharịa gị na gị garịa
ị na-adanye na friji gị danye gị tụọ kọva n'ime friji ị na-arịkpu n'okpuru akpa gị rikpuo mana mgbe ị bịara nnọọ dewazi ụra imagine ebe onye ohi batara na-anụzi kpakpakpakpakpakpa a ga-abịa kpọtezie gị Gịnị? na stand up. o nwere ndị nke na-ehi amabata aka n'ime ụlọ ha were ekwentị ha Ha ga-ama. aka na-arahụkwa Ka na-arahụ. Dị egwu. gaa n'ihu nye aka anị Ọzọ dịka ibe ya wee ịbawa ụgbọala lezie anya zere ịba ụgbọala ị na-amaghị maka ya enwere ndị na-emeghu akwụsịala moto akwụsịla pịrịrịrị ha baa emere ha arenji na middle seat ha ga-ele anya ile anya n'azụ gị ile anya n'ihu emere ha arenji middle seat ha nọrọ gị nwa na onwe gị kọta hụ sign Anya na ha n'ekwentị. Gịnị? nọ gị n'ekwentị ọ ga-anọ n'ekwentị ya eburu ya na-aga ịma na ndị nọ n'ime ụgbọala ahazichala dia sitting arrangement they carry you go where you no know. gị buru anya otu a ahaziere gị dat middle seat ozugbo ị na-ele anya na middle rọrọrọ agbala wem si ya welcome onye eze welcome. gị nọrọzie na middle seat asị nna anyị enwetagodela anụ oriri Thank you. eburuzie gị na-aga Onye ebukwa ya ọ kapịgakwa foonu. No. Anyị aka nọkwa na Ọntụ foonu. eruo ebe akpọ ya ebe akpọ ya aga mgbe nke oge ya ocheta onwe ya a na-agba ọchị ntị na aya eme na gịnị Esula. igirigi ka ọ dị igbo mụrụ nzamama ọzọ ọ bụ n'ebe a ka anyị ga-enye ya rịkọm inye gị ohere ịkpọbata gwakene anyị gee ntị la ajụjụ ị ga-asa oke ogbugbu a na-egbudi ndị mmadụ n'obodo anyị abụ Naijiria gịnị dị ka a ga-eme iji kwụsị nke a bulie ekwentị gị kpọwa akara ekwentị ndị abụọ 0911 20,022 0911 20,022 maọbụkwa 0707 454 1014 0707 454 1014. ịkpọbata gị gbalịa gbuo ekwe gị nkenke ma asị mmanụ akara dị ụtọ onye ratụ ibe ya ratụ gaa Facebook soro ibe gị zibatara anyị ozi na Facebook ịgaruo Facebook saachị ya maka Eko FM ISIOKWU FM kliki ịkpam zibatara anyị ozi kiriwakwa anyị live ebe ahụ mgbede ọma Mgbede ọma. ikuku ejidela onye nke a biko gbalịa kpọghachie ọ n'ebe ahụ Lebo ekele m o. ndewo Clara nwanne m nwaanyị ekele m o. Anita ekele m. daalụ dede Mgbede ọma nwanne m. Biko ihe si m ekwu aha m wụ okwu esi makwa akwụmana. gaa n'ihu ihe ndị a wụ akwụkwọ nsọ ekwuola ekwe ọ sị when the righteous is on the throne the masses the righteous rejoice. Okay. Then because of when these people who get mad now, their mind and their heart has been seared. Oh. They will rely on that chair. So here they get harm. I'm waiting for here. So anyone do not go to them. This is the end time. This is the end time. We should. I think I have one. I think I can. Okay. Chineke gozu eba biko. ndewo Ya gọzikwa gị nọ nwoke ọma enyi ọha ihe a wụ end gịnị Time. ọ mmadụ ga-asị gị gbado anya n'ebekwan mgbede ọma ndewo Ndewo. Wateka. na-arụtụ ikuku na-enye gị nsogbu ịnọ Okay. Mm. Onye na-ekwu undertaker gaa n'ihu Undertaker ya ewutele gị nọ ị ga-agbalị kpọghachi ikuku na-enye gị nsogbu ka anyị nwee ike nara ọkpụkpọ oku ọzọ mgbede ọma Mgbede ọma Uchenna Clever ọnụ a ndewo Lara biko ana m ekele o Ndewo mgbede ọma. dịka ya gaji ụgbọọla gị daalụ mgbede ọma ọ Sapi onye ka esi ụmụọdụ amapụ akpọga gaa n'ihu Sapi uche ịhụna ogbugbu ebi n'ala anyị ọ karala onwemehụ ihe mmadụ nwere ike ime ọ sọsọ Chineke eze dị n'eluigwe iwe onye nwere ike ibo ogbugbu a na-egbu n'ala Naịjirịa ma ọrụ ka hụ ihe mmadụ ga-egbochilifu ọwachi onye ọbụla dị ọma Chineke ka Chineke nna gbadara anyị ose enyemaka ya wuru mmehie anyị mere ya biko ya gbaghara ọ Sapi
onye sha ụmụọdụ amapụ akpọga ya ga-achịkpụbọla n'ihu. Ndewo. Ya gaziere gị nọ sapi. Ozi akala nkụ na Facebook anyị n'ozi nke si n'aka Ụzọma Princewell Osibiko Uche na Clara kemgbe ọ hapụrụ steeti Imo gaa steeti ọzọ na ọ naghị enwetazi steshọn anyị na biko kedu ka ọ ga-esi ego Eko FM online gịnị ka ị na-akọdo ihe a ị ga-ege n'anya ọ dịara gị izi otu ị na-anụ olu anyị ọ dị ka ị hụrụ anyị na Facebook ọkwa ya gewakwa anyị ebe ahụ maọbụ gị gaa na Radio Garden download Radio Garden app download ya search Eko FM ISIOKWU FM onye ọga na YouTube anyị 100.7. click 100.7 gị klik ịkpam gewa anyị ọ dị clear very clear gaa n'ihu nwaanyị ọma n'aka si n'aka Ignatius Elomosi chai ụbọchị taa emechala m hụ Uchenna Clever Ọnụọha na nwada Clara nwoke ọcha ọ sị chai ụnụ agbalịala na ịhụrụ program anyị na-eme na anyị gaa n'iru ya gazikwara gị nọ anyị ahụ n'ozi gị na mgbede a ike pọnk ọ si mgbede ọma o na ihe anyị na-eme ọ na-amasị ya nke ukwuu na Chineke ya gaa n'ihu gọziwe anyị chekwawa anyị ma chekwawakwa ezinụlọ anyị ya gaziere gị nọ mgbede ọma awa nke a kụchapụla ọ n'ebe ahụ na mgbede a ya gaziere gị nọ ya gazie mgbede ọma ndewo ndewo gbapụ ya ọsọ nọ n'ụbọchị taa na biko havestas akarịa na ọ karịara n'Imo steeti nke nje anya m abụọ nwaanyị ji mkpesa abịa na anyị ga-ekwu na redio biko anyị ya na wepụ ọla ya ọtụtụ ha nkachi ka agbanwere ọdọ onye havest onye ekpụrụ ya si ya agala gbuo ya akwụsịla ọbịa were ọbara ya ma ahụ anyị wepụrụ onwe ya tiri ọhịa havestas onye si o mepere n'obi isi ya biko onye ọra na-agba moto obeji anya ndewo ya gaziere gị n'nwoke agụ ikuku na-enyetụ gị nsogbu mgbede ọma Uchenna Clever n'otu mmiri adị m mma ya gaziere gị n'otu nna eretakwa daalụ ọ Evangelist Ekele Edward ọnụ na-ekwusiri ụmụ ogbenye ị jụrụ ajụjụ ihe a ga-eme ka